sọ gị juru eluigwe juru n'ụwa ụmụ gị abịagokwana ka kele gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị chi dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị eze m ijuru eluigwe ju ụwa ọ dịghị chi dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ihe niile kere eke bịanụ ka ike eme ya o juru eluigwe ju ụwa mmehie nsọma ya na wụnụ m akpata oyi o juru eluigwe ju ụwa ihe siri ike ma kpọchi m oku ya gbatara m ọsọ enyemaka ochimọmaghị akpọrọ gị mgbe m nọ na mkpa ịzara m ijuru eluigwe ju ụwa onye kere igwe n'ụwa aga m esekpuru gị ewo mmesoma gị ka m chetara ịhụnanya gị nke m chetara n'ọbara ụba onye nwe m ọnụ m abụghị kọcha ijuru eluigwe ju ụwa ọ dịghị chi dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị Chukwu ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ọ bụrụ mmadụ na-enye si na ọ gaghị eru m aka ọ bụrụ dibịa na-enye ọsị m butisie ọ bụrụ mmadụ na-enye ọ ga-anarịrị m ego ya ọ nasịa m ego ọkọ m ọnụ chai mana onyinye gị Chukwu n'inyere m ya n'efu abụ ekele dị mma ka m gaburu gị Chukwu ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị Chukwu ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị eze ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa onye nwere ọ dịghị onye dị ka gị chiọma n'ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị ijuru eluigwe ju ụwa ọ dịghị onye dị ka gị aha